maka gị nwa nọ n'ime ọfịa ka na-ebugharị egbe, o nwee ife ị na-afụ na vidio ma abi ma ọ gị nwa ka na-akwado aka a na-asa isi nọọ nwere onwe ka ị na-azọ ewee bunye gị egbe. Do you understand me? Maka unu nwa aka ya asa isi ma ọ gị nwa nọgolo na the bondage already. Do you understand me? Ama m na o nwee ife ị na-afụ na vidio ma. One bụ gịnị? One youth, two scale. Our governor bụ Governor Charles Soludo chara nwa Mgbafọ. Do you understand me? The God of Anambra State initiated ife akịta na-abụ ọ dị ka afọ m ebe ha mere celebration na ndị a graduate ya na from that program our governor initiated. Do you understand me? To rescue our youth chọrọ ịbala onwe uru. I don't know if you get my point. O wee weta program a na-akpọ One Youth, Two Scale. Ndị akịta bụ ndị graduate go from that program. Do you understand me? Now, ndị a can succeed. Do you understand what I'm saying? Because if you want a scale, you got to go onye ọbụla nwee skill nwere ọrụ aka agụwada agụ onye afọ reso na ịchọrọ ịbala onwe gị uru. Now, nke a kịta na-abụ ndị otu unu a capture maka gị nwa na-ebugharị egbe ka m na-agwa gị ya. Ama m na ichetara oge our governor pụtara wee sị gị dat na ọ bụrụ na ị nọ n'ime ọfịa gị bịa na a ga-azụ gị ndụ, na a ga-ehep gị, na a ga-rehabilitate gị, kụziere gị ihe ka ịbalụ ndị kpọpụtara ka ụwa uru. Do you understand me? So many nwekwere opportunity a nwere ike ọ bụ na ha pụtara. Don't know. Fire so kita na this One Youth, Two Scale akita graduating. Mana gị nwa bụ onye isi ekwe ọnwụ oge o kwuchara okwu afọ. A na-aghọrị gị asarịkọ gị isi na achọrọ inye gị nwere onwe. Ọ na ịbụ just ịbụ a criminal ọ n'ime ọfịa na na-apụgharị ndị mmadụ. Then that opportunity wee bịa ka enye gị amnesty. Gị bịa nwere onye tụkọrọ nga, nwere onye gbukọ gị, mana bịa ka akụziele gị ka ụwa si function, ka ị baara onwe gị uru, bakwara ndị ezinụlọ gị unu isi mba na result unu ebe a. Kwe na afọ result ha kịta gwa ifu ka ezi 12 chain. Kwe na afọ ya ihe aka ya abụkwa your condition. So many of unu nwa ka refuse ịbara onwe unu uru. I must be honest with you. Ịghọtago? Ị na-akpọ mmụọ mara ọfụne ma ama nna gị ama ịpụta ebe akpọ gị eziokwu. Ị na-akọrọ ihe onwe gị. Do you understand what I'm saying? Agwara m unu soon that na ife iji akọghịrị ife ị na-akọ because n'ibu egbe. Anapụghị egbe ahụ ya akụta ọkpọ ọnụ gị. That is the fact. Anapụghị egbe ahụ kịta isi gị epe mpe. Amụ ajụọ gị oyi. Na result of na ikweta ịchọrọ ịbala onwe gị uru. Ihe nji agwa gị ihe ahụ asị nwa onye Igbo ịbụ pụta n'ọfịa ebe afọ ịnọ bịa baara onwe gị uru, gbaba mbọ. You will succeed if you determine na ị chọrọ ịbala onwe gị uru n'ụwa. Apụcha na so many of us na government efelu guy, we all understand that, but that doesn't give you the guarantee. Ịghọtago ọ dị impetus for gị nwe ịbụzi etere ma ọ criminal ọ bụrụ njirimara ndị Igbo. Ndị Igbo believe n'ife a na-akpa aka aja na-ebute ọnụ mmanụ like ife akịta na our governor mere ụmụnne anyị akịta na onye lefa One Youth, Two Scale. Do you understand me? O make you go part way for them. Mana gị nwa kịta na refuse ịbala onwe gị uru. One day kwa ife a ga-abụ ihe nketa gị. Because ndị Igbo si n'ogbu mmana aja esi na mmana. Ọgbọ egbe ga-esikwe n'egbe wee na nke ọnwụ na onye metụrụ onye a ga-eji isi wee bụ onye nzakọ na oya ekpo ikpopụrụ na ị ga-agba ụnụ na ọya wakpọchi omimi wee lie ụnụ na mgbere ya ga-esiluli enu. Ị na-aghọta ife anụ na-agwa gị ọghọtachighị ụkpaka mere na-eji isi egwe a na-ekene. Ịchọọ ịbara onwe gị uru ịbara onwe gị uru. Ịchọrọ ọkwa na no problem, but na-achọ ka nchetele gị na ife abụọ ihe nketa gị very soon. Na-agwa gị the honest truth. So ọ bụ na ị na-enecha ife akịta na-eme na this video, ihe bụ na ị chọrọ ka nke a bụrụ ife nketa gị, no this one ka ị chọrọ, go and do the right thing now. Si n'ime ọfịa ebe afọ ị nọ were a meghere ife anyị na-emepụta. O nwere onye na-enu ya na-azọrọ gị freedom.
na Nigeria at it stands now na-agba gị the truth o. Ife a niile for so many of them nọ na abroad na-agba gị na Biafra will come this year afọ m nke na-akọfune ihe a just ha na-amanipulate gị. Unu nwa na-contribute kwe n'ego, keep on contributing. Nke nwa ka ike ga-agwụ. I nwere excess money but you people cannot contribute money. Iwe na-ate tangible something ọ bụgoro big international hospital na Igbo nọ ị na-contribute ego wee na-ebunye ụmụazị be anyị egbe in the name of na ịchọrọ ka enye ha freedom mana ịnọ n'obodo oyibo. I don't know if you get my point. Ịchọ ịbara onwe gị ụlọ ịbara onwe gị ụlọ, ọkwa gị maọbụ nwa ogbenye ka a eji wee chụọ aja. Chụọ ndị dagola ada onwere ka na-echetafa today. Ndị a na-agba gị ihe anọ freedom nke ị na-azọ ụmụnne fa na-eso na-eme that thing. I don't know if you get my point. Ife nji agwa gị ihe abụ okwu ga-abalị gị uru. Ihe ka nchetakwala gị again na ife ga-abụ ihe nketa gị ma ọ bụ na isire n'ime ọfịa ahụ ị na-anapụ ndị mmadụ ị na-terrorize villages wee pụta. Ihe abụ ihe nketa gị very very soon. In no distance time. Ihe na-agwa gị ihe abụ ole kachara nwa mgbafọ mecha ka emechagodo November election or succeed nwụọ. Because ife ihe na-agba gị bụ na ọ bụ na isilo n'ime ọfịa afọ ị nọ wee pụta, ife a ga-abụ ife nketa gị very soon. For some of unu na-ahụ sometimes enwere ike ị na-efi that na ndị against the governor, some against him. Ihe nọ na ya na bụ let them protect life and property. Do you understand what I'm saying? Isekwa na ị na-atụ election, o nwee ife nchọ ịgwa gị candidate niile ị na-afụ, candidate anyị niile na-afụ afụbere m onye nwe anyị ebi tiketi achara with what is on ground. Ejiro m emotion were ekwu with what is on ground. Afụbere m onye dị ife ahụ na yawa aka akịta o buru sarichara ụzọ hara na Anambra State in terms of politics ka na-agwa gị. Ama m ịghọta ife a na-agwa gị. So kedu ife na-agwa gị nwapụta n'ime ọfịa si ebe a pụta jee balụ nne na nna gị olu. Kenekwenụ m unu. Kemesịa.